ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'elu ụwa dịrị ọkwa Chinedu anyị n'elu Egwu kanja yo chimi mama nunu mwangu nari bule gwa man mwangu njo aisen bado keda kanu mungulia ayo ne mwangu zipulu mbine mabule bumwe Yomi venji kwa unwe Okwa Chinedu munenwe Chinedu mwe Na Chinedu munenwe Okwa Chinedu munenwe Okwa Chinedu munenwe Mugule mbie Okwa Chinedu munenwe Mabule bumwe Gomi veji kwa Na muna chimusa ganu Amuna chimusa gaganenu Gomi veji kwa Muka ni kuribe Ogwa na gasi chimunenu Yabwe ibe na kwa wanu Yabwe ibe na gasi chimunu Mulote mwe, yilote ndio tumwe Niva mana demu, iwe na wati mwe Yabwe iwe nekwe Wabwe nerebu kole kwenu mwe Kwa muna timu sanganenu Ayoko Ogbodu lete layo nenu wanu Yomi baba ji motu angwazenge Ayoko kuwa Mwabu nerebu kole kuyo Ogbodu lete layo nenu wanu Yabo ibe na kowa Andezianu Mana chugu nedu nenu Ogwanyabo ibe na kowazin muguleo ayogogo Munati musaga o Onye nejala yonwe Yabo ibe nebu Oya dayano Mwabo nara karoyi The high man Yabo ibe nebu Nemo yene tala yonu wanwe Nemo no ya mwe Ndwelinu Mwabo nara kandemo Abivenu mwe Nemo gozi bulwe Ombivenu Udewo gozi bulwe Ambivezenu Nemenu ebukyo Imwaleti nina Mwabo nara bulwe Nabwa ibe nabwa ndano Nibo madira di manenu Wanyabwa ibe nakowa Jedo kwenti Awebo nara kafuzi Nabwa kwa nabwa ge Asingi watala ge Tuzemo ibe njikwo kwa Gomi benji kwa bokunu Gomi benji kwa ankolu gobuma Ayokoko Ayoko
Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'elu ọkwa Chinedu anyị n'elu ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'elu ụwa dịrị ọkwa Chinedu anyị n'elu Aye kosa die na nyenia iwe kanye kaneme Wamono rabata ijite wana tonu wadigoma Ijite wezo emuai wana tonu wadigoma ijite Okwa Chinedu anyị n'elu Okwa Chinedu anyị n'elu Onya butu woyo bache Iwama Iwe de maka kanayo Chuku wabia machuku Yono buno kekia Kaiku basia Aye kosadera Ewe Romi veji wonyabo Okwa Chinedu anyị n'elu Iwe dị maka na yochai Ugwot Ewe Akala ijebe ụwa n'onwere ofisha Ugwo kepe Ewe Onye pụta ụwa ọ naghị n'uche Ọmaka ka na yochi anyị ka ọmaka mee Iwe dị maka na yochugwot Onye gworo aka nli ka o gbute jugwolis Ewe Onye na-azụ ebe ya zụtire dị m Agbọsele ya monya bịa Onye lụọ ọlụ ka ọ lụta jugwolis Onye lụbo ya lụtire dị mma Aye kosadera Ewe Romi veji kwonya bo ka nkọwa legofu Iveji kwo na Chinedu anyị Anyị bụ mmadụ na kpugula Ụtụtụ bụrụ lilia ọkwa Chinedu Ọrụ Chinedu ofolola kenolis Chinedu anyị Onye gwelu chi ya egwelu Iwe ya na-emenya gbadogwe anya Echi ya dị mma Echi dị n'igwe ya dị mma Echi tola aka Wamonye ya kọwalụ mechi Okwujo wama dị mma lechi n'ime Tata mago mma Echi ya mama maka narị Okwa Chinedu anyị ọkwa Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'elu ụwa dịrị ọkwa Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'elu ọkwa Chinedu anyị n'elu ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'elu ụwa dịrị ọkwa Chinedu anyị n'elu Ijitenu n'igwe Duzie m ibe n'akụwa o Jụọ m ibe n'akwa gị n'uwe N'onwere ibe njikwuwe Oge mbụnụ Nne mụọ na ịnọ n'ahụwe N'eje na ịnọ n'ahụwe N'ezoto ihe siri nri n'ụlọ Ebo ibe n'akụwa o Ijitenu
ayo egwu ibe na-agwa gị egwu ibe na-akụwalị gị n'ụwa dada mago mma eti ya mama karịa ai man demu ogozi bụrụ ọnwụ dị njọ na-eme egwu na-abịa egwu na-eme na-eme egwu na-abịa itego njenara egwu na-abịa ọkwa Chinedu anyị n'ụwa ai man ọkwa Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'ụwa ndị tọlọ ọdịda anyị ọkwa Chinedu anyị n'ụwa ndị tọlọ ọdịda ọkwa Chinedu anyị n'ụwa ndị enyi ukwu ọkwa Chinedu anyị n'ụwa ndị ntaji anya nụ ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'elu ụwa dịrị ọkwa Chinedu anyị n'ụwa akụbe n'ụwa ọkwa Chinedu anyị n'elu ọkwa anyị n'ụlọ nwa ọkwa Chinedu anyị n'elu ukwu na-eme ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'elu ayo ogo ọkwa Chinedu anyị n'elu talabu nenu ibe de maka kana yorebe aye ko si adere akala jibu wano wero fisha dugo keme ego kanyi jibia egu wana na wane muda dono rajite egu wana toni IJITE so emoy egwe oro Chinedu moy avambale nwamuo Chinedu chimu kansaga bamalo yebogwe ya egwe owelo woke makake anenu onye bụ na wụchakwa ntị ya esi m olu ka ntụpenyu n'azụ nwoke gbagidego mbọ n'elu ọ naghị ochie Chukwu nwa ọbịa ma Chukwu kelenu ka ọ bụrụ ibu chi mụọ biko onye bụ oke nke mụọ ka nwebe ọnwụ egwu nwoke gbagọbọ gbasa ya ma o wetara iwe dị mma o mesịrị na obodo oyibo n'elu aka ka ụgbọnata o nwere ugbo n'elu wee nọ ọ lụsịrị ugbo ma ọ lụtara iwe abanụọlịa nwanyị nwunye ya tugolime nwe mụnya bụ nwa ụmụ ya wee togide wee kpata ego igbo ya ka ji wee kwuo anyị na-ebi elu ọkwa Chinedu anyị n'elu IJITE so ime ọkwa Chinedu anyị n'elu onye pụta ụwa ọyọbachie ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'elu ụwa dịrị ọkwa Chinedu anyị n'elu sebụla n'ịyọbachi gị ọkwa Chinedu anyị n'ụwa ibe dị mma ka ị na-ayọ ọkwa Chinedu anyị n'elu mebụli egwu m egwu oke ndị ahụ otimi woman leje na kuzo ụmụnna nne m ụtọ ya dị ya bụ ebe na-ekwu ya bụ ebe na-akọrọ gị papa oti na chuwe na-eme egwu na-abịa egwu na-abịa egwu na-abịa abịa egwu ebe na-ekwukwe egwu ebe na-akụwalụ gị odogwo na ke
emo gozi bulu oh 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 don't believe a mother don't believe a macologian won't get the loser Obabele no one amago we go the loon na even na yo won't get on abo Obabele no one amago onwa ya kwakwanna na even na one oh babo tonight oh let me go mabule onye dịka egwu ọgwụ okenye ya ochimimo ọgwụgwụ ma o na-eme egwu na-abịa ọgwụgwụ ọma gwa na-egwu ibe na-agwa gị ọgwụgwụ ma ya ụmụ onye dịka chinwe onye dịka chinwe ma bụ nara abịago onye dịka chi nwa bụ nara abịago n'ụmụ omikwu ka isi je n'ụgenu omikwu ka isi eje n'ụgị omikwu na ebe ọgwụ ka isi wee menụ onye dịka chi ma ọ bụ nara abịago egwu ibe nnekwu aka zube nwa beta nwa bonere bugole gwenu egwu ọgwụ ka nje bia isi mon egwu ọgwụ ka nje yo timi mo man nde mo makaya mo o makaya melogi ka ọgwụ ka na yo timi ka ọgwụ ka na ko wa o isi mon ayo koko ozi money enwa bụ nara abịago odogwu na Uganda ebe ọgwụ oke na-alụbile onge gbasi ike na-egwu ifeọma na-abịa ifeọma na-abịa abịa na nke bụ ego na-abịakwa izi money na-etelile eli ego ka na-abịa ya bụ ibe na-abịa nyabụ ebe nna belu gị nyabụ ebe nna kụwa izi mone eze na-enwe beda nyabụ ebe nna ya ochimu n'enu galati nwanne m ologwu na mbịa eze ebe ọgwụ okisi jere ube dị galati nwanne biko gị gbasi kenu biko ngeji tiko ego na-abịa abịa biko gbati ike n'ebe m nyegwu ibe na-agwa gị the gallant one asị ngeji tike n'ebe m ego na-abịa abịa n'ebe ego na-abịa oyibo ọma na ngakwu n'ọta gị kwụba onga kunot nemego na bio oyibo makwu n'iru ayo kokoko the gallant one onye kwule egbu ebusi ogwu mgbu n'ọnụ wa ayo egwu egbu ọka ndị ayo otimwe ogu Nezenu nwa benye Nizubra bi Ayo Mwana lindi ya jebilobi Nezeni del kitwa kage Nemwono ya demma o Oya delegemu Nembo ibe na Nesubra bi Oya bulebu no Asenge gbasi kenu Etubra bi Oye bulebu no ije Onge jisike
na-egbu ibe ọma na-abịa bịa ibe ọma na-abịa ya bụ ibe nna kọwa ego ọgwụ n'iru ngakwu n'ọta ka ekwebazia ngakwu n'ọta ka ekwebazia tụbụrabi komedi gị na-alụlụ chi gị odogwu na komedi gị jelio isuburabi na o nwere ibe mma gwa gị bụ gị nwekwa egwu gị na-akazi ube na o nwere ibe ndị agwa gị olu gbazialụ ka nwa bụ nara ka nkwụmazia gị na-akazi ube nwanne gị ayo ọgwa Chinedu gị na-enwe ezubura mmanụ ọgwa Chinedu gị na-enwe obiko pabalụ gị na-akazi ube amaliwe ya emelu mụ nwa abụọ nara ka njakwụba akwụbazie n'uwe na-emu oke osi bụrụ na mbibe n'ụwa na-emu oke osi bụrụ ọkwa Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'ụwa ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'ụwa dịrị ọkwa Chinedu anyị n'elu Chinedu anyị ọgwa Chinedu anyị anamụba anya adịghị mma tata ibe adịghị mma n'ime anamụ ahịa ekozi adịrị ọkwa Chinedu anyị ịbụla onye anamụ mebe nleche ego n'ozula ya ruo anamụ obodo eze ijide egwu ezi ohi mụọ nwanne ntonu ụwa adịghị mma mụbụ ọha mana ọnwụ dị njọ dị talking general iwe ka ị na-emela Anambra tomebe si bịa ụmụ omelimụ ndị eze ebe ahụ ka si bịa enu iselu okwu ji ọrụ ọba mụrụ m na nwanne malụ nwanne ya ntakọta isi ka eji eme nwanne onye gboo n'aka nli ka o gbute onye gboo n'aka ka o gbute egwu na mgbabụla ịgbabụla egwu m ngwụwa egwu ka ijebe na mụ o nwere ofu mma wee na-ekwu okwu ya judu nwe gwatụ gochi meleze ọbụla eze wagwatụ obeli gbadokwa anya Chinedu ọ na-anụ olu egwu Chinedu akalighị egwu judu nwe gwatụ Chinedu enwelu ụmụ gosi bịa enwelu mezechi ugochi tu elu ugo mebe nleche agabụlogo emela onye egwu ka ha manị nwa gị ije mmiri Chinedu ezosigo mụọ igwe fọmatik ndị ya ka o ji ele nnata nwachi tu elu ugo mebe nleche abụ nwoke igbo nwere agwụrụ Chinedu odogwu kedu maka oli akpụ gị asa dị mma na agwụ dị n'ihu asodogwu nwunye Judu lechebe owusa benando na n'olu egwu m owusa nwa benando ụwa dịgo mma chimezie benando nwanne Chinoso akwa amịa onye si pawa na mgbe bụla ịgbabụla egwu m nga wọrọ m o nwere ogbu mmanwe na-ekwu okwu ya ga-esi Okoye ọ na n'olu egwu ọmụ Okoye ụwa adịghị mma nga-esi
nwachitu elu ugo na nwa ụmụ uche ka o si bi enu n'ime anamọba ọ ga-ala nwere obi sale sale ego ya nakọrọ m n'aka mmemme ego ugochi meleze mebe nleji ọkwa Chinedu anyị ọrụ Chinedu gị ngesi ego jiji ndị anata oke moto ka ogbe eme mkpali ngesi nwoke nke bụ chama uda amaka ụmụ uche ụmụada blọd daalụ egwu ka m ji ebe n'ụmụ egwu ka m ji bịa ahịa ka o si adịrịbe nna m dị nwaokongwo nwachiwomei nwachitu elu ugo ọbụla eze iwe ka anyị na-emela na mba nwanne kemuo ugochi meleze ọbụlụ endi best Lagos ụkọ na letie ụbala ego ya etele garụ akpọsịele nyaka nna ya ochukwu ụmụ omelimu ka o si bienu n'ime anam endi best ọkwa Chinedu anyị na-enu nwanne nke bụ ọkwa Chinedu anyị na-enu Chidozie nwa John ọkwa ka enu agbaloda Dubai ka o jelu nata ego ya nakọrọ m n'aka agbaloda okolobe ego dị ahụ ọ gala wele obi ọcha landlord oke moto ka ogbe eme mkpali agbaloda ọkwa Chinedu anyị kedu maka Gucci uderike nwabalichi okeke nwasa uderike nke mụọ nwachitu elu ugo ọbụlụ Gucci money na Dubai Chinedu anyị omelimu ndị eze ka ebe legwechili o nwere obu mma nwanyị na-ekwu okwu ya tụmadali ọ na-anụlu egwu tụmadali ụwa dịgo mma nwanne nke mụọ nwachitu elu ugo ọbụlụ iwe ọmaka na yo ọmaka ebe tụmadali gwa n'ugwu mmanwụ ka ọbụ mụ na ya bụ nwanne azụmọdị alọ tụmadali gwa n'ugwu mmanwụ ka ọbụ ebe dị nwanne si gị n'ụwa dịgo mma mụdegwedeso n'ụwa dịgo mma nwa nwali ọba ugochi meleze ọbụlụ eze ọkwa Chinedu anyị site Joseph na n'onu egwu musalas nwa Joseph ụwa dịgo mma odogwu nwere ogwu nwachitu elu ugo ọbụlụ ọkwa ili ya odogwu na Dubai ọkwa Chinedu anyị na-enu ya ka ijite nata ọkwa Chinedu anyị na-enu wadu wini gwa n'obu mmanwụ ka ọbụ ike chwedu wini ụwa dịgo mma igwe ego nwachitu elu ugo na nwa kedu maka Monde nwanzo silvatu ụwa dịgo mma Monde Angola ọkwa Chinedu anyị na-enu double landlord ọkwa Chinedu anyị na-enu Chinedu mwe mmeze nwanne m abụọ nara abịago weche nwanne m egwu abụọ ka nna gwụrụ gị ụmụaka ya mo abụọ nara abịago weche m ọnị
egwu ka na gwụrụ gị onge ji si ike gbagbuo nara abịago biko ke n'elu mụ maza nwanne m wee na-eme egwu na-abịa echukwu ebuka egwu na-abịa abịa maza nwanne m wee na-eme egwu na-abịa nwobugo nwanne m na-ebu ike agwụ ike agwụ nwanne m nwagbuo nara abịago igwe mazi obi iko ndị kwubenu gị igwe mazi na nke bụ ego na-abịakwa ijide egwu na-eme egwu na-abịa bịa wee igwe mazi nwagbuo nara egwugo onge kwụba ngakwu n'ọta ga-ekwuba ndị onge kwụba anụ ngakwu n'ọta koli isi aragon ọkwa Chinedu anyị n'ụwa nwamụ mmezu wadịgo mma ọkwa Chinedu anyị n'ụwa odogwuwelu obi ejeli ego ọkwa Chinedu anyị n'ụwa otu ọsọ n'ụwa dịrị ọkwa Chinedu anyị n'ụwa awọmụlụ Chinedu Chinedu anyị n'ụwa isi aragon ọkwa Chinedu anyị n'ụwa anyị na-ete elu ọkwa Chinedu anyị n'ụwa